Ndewo, welcome to today's lesson. Nnọọ n'ihe nkụzi nke ụbọchị taa. Today, we're going to learn names of different places. Aha ebe dị iche iche, dịka ị na-ahụ ya na ihe onyonyo gị, n'ihu onyonyo gị, aha ebe dị iche iche, names of different places. We can't exhaust list of different places in this lesson, so I just picked few which is actually places where people work. Like I say, we can't exhaust them. Okay, as we are lesson or your journey in Igbo language, learning Igbo continues. Of course, you'll be able to learn more, but for today we're just focusing on just a few of them. So the first one we'll come across is Ulo Obibi. By the way, this lesson is actually meant to help you retain, so there is no text on the pictures because I want you to retain them by the visuals. Okay, it's visual based lesson. As you see, you memorize it immediately. It will help you. At the end of the slides, you're going to see these names as they are written. Okay, so just for you to understand the method I'm using today, visual based method. So as you're seeing, you retain the pronunciation as I do. So you'll be repeating after me. As we can see, the first one, Nkembo, Ulo Obibi, Ulo Obibi. Nke abụọ, ụlọ ọgwụ, ụlọ ọgwụ. Nke atọ, ụlọ akwụkwọ, ụlọ akwụkwọ. Nke anọ, ụlọ ụka, ụlọ ụka. Nke ise, ụlọ ikpe, ụlọ ikpe. Nke isii, ụlọ ahịa, ụlọ ahịa. Ụlọ mkpọrọ, ụlọ mkpọrọ. Ụlọ ndị uwe ojii, ụlọ ndị uwe ojii. Ụlọ akụ, ụlọ akụ. Ugbo, ugbo. Okporo ụzọ, okporo ụzọ. Ọdụ ụgbọala, ọdụ ụgbọala. Ụlọ alakụba, ụlọ alakụba. Osimiri, osimiri. Okwu arụsị, okwu arụsị. That's the last one, okwu arụsị. So you can see the name here as shown on the screen, Ulo Obibi. So we're going through them again now with the words. Ulo Obibi, that's residential building. Ụlọ ọgwụ, hospital. Ụlọ ọgwụ, hospital. Ụlọ akwụkwọ, school. Ụlọ akwụkwọ, school. Ụlọ akụ, bank. Ụlọ akụ, bank. Ụlọ ikpe, court. Ụlọ ikpe, courthouse. Ahịa, market. Ahịa, market. Ụlọ mkpọrọ, that's prison. Ụlọ mkpọrọ. Then nke asatọ, ụlọ ndị uwe ojii. Ụlọ ndị uwe ojii, police station. Ụlọ akụ, bank. Ụlọ akụ, bank. Ugbo, ugbo, farm. Okporo ụzọ, main road, that's road, third road. Okporo ụzọ. Ọdụ ụgbọala, bus station. Ọdụ ụgbọala, bus station. So it could be bus station, it could be car station,
but we know it's the park where commercial vehicles load passengers. That's what we call Odubala. So it could be bus station or bus stop, wherever you need the name you have for it in your locality. Ụlọ alakụba, mosque. Ụlọ alakụba, mosque. Osimiri, that's river. Osimiri, river. Okwu arụsị, shrine. Okwu arụsị, shrine. So that's it for today. I hope you enjoyed the lesson. You can go back over and over and play it again and again. Okay, so if you have enjoyed this lesson, please don't forget to subscribe to this channel. Also like and share. Biko binyere anyị aka na mmasị, share, mmasị, share. So we'll go back again in our next lesson to keep practicing these things. Okay, all right, so now we have to go back and then we'll take them with sentences to show. We're going back to take them with sentences to show. That's making a sentence, asking you where is this, and then you respond. That's what we want to do next now. So aha ebe dị iche iche, names of different places, to ask somebody. So ugbua, we're going to ask where is this in Igbo, and you respond saying where it is. So I'm going to start with a question to ask somebody, where is this place? You say ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Then you respond ebe a bụ. You mention the name of the place. Ebe a bụ. Mention the name of the place. Okay? So nke mbụ, ebe bụ ebe a. Ebe bụ ebe a. The first one. Ebe a bụ ụlọ obibi. Ebe a bụ ụlọ obibi. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe a bụ ụlọ ọgwụ. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebe a bụ ụlọ akwụkwọ. Ebe bụ ebe a. Can you respond? Ebe a bụ ụlọ ụka. Ebe a bụ ụlọ ụka. Ebe bụ ebe a. Remember to answer with full sentence. Ahịrịokwu. Ebe bụ ebe a. Ịza. Ebe a bụ ụlọ ikpe. Ebe a bụ ụlọ ikpe. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ ahịa. Ebe a bụ ahịa. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ mkpọrọ. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Excuse me. Ebe a bụ ụlọ ndị uwe ojii. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ akụ. Ebe a bụ ụlọ akụ. Ebe bụ ebe a. Ebe a bụ ugbo. Ebe a bụ ugbo. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ okporo ụzọ. Ebe a bụ okporo ụzọ. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ ọdụ ụgbọala. Ebe a bụ ọdụ ụgbọala. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ ụlọ alakụba. Ebe a bụ ụlọ alakụba. Ebe bụ ebe a. Ebe bụ ebe a. Ebe a bụ
osimiri. Ebe a bụ osimiri. Ebee bụ ebe a? Ebe a bụ okwu arụsị. Ebe a bụ okwu arụsị. Okay, so that is it. The next activity we will have now is to ask you where you are. Where are you? You ask where are you, you're going to say anom na. So we'll go through them again to say where are you. Okay, I hope you will be able to respond. Where are you? Or where is he? Let's assume you are the one. So this activity, you are the one at those places, okay? And you're asked, where are you? To ask somebody, where are you or where is she? You say, excuse me, ebee ka ị nọ? Ebee ka ị nọ? Then you say, anom. So if you're at home, you won't say anom n'ụlọ obibi. You will say anom n'ụlọ. So we start with the house, the residential house. Ebee ka ị nọ? What do you say? Anom n'ụlọ. Good. Anom n'ụlọ. Iji ya. Ebee ka ị nọ? Ebee ka ị nọ? Say, anom n'ụlọ ọgwụ. Anom n'ụlọ ọgwụ. Ebee ka ị nọ? Anom n'ụlọ akwụkwọ. Ebee ka ị nọ? Anom n'ụlọ ụka. Ebee ka ị nọ? Anom n'ụlọ ikpe. Ebee ka ị nọ? Anom n'ahịa. Anom n'ahịa. We don't say anom n'ụlọ ahịa. Anom n'ahịa. Ebee ka ị nọ? Anom n'ụlọ mkpọrọ. By the way, some people will say ụlọ nga. So whichever one you hear, remember Igbo is a language with different dialects, okay? You can hear ụlọ nga or ụlọ mkpọrọ. So, anom n'ụlọ mkpọrọ. Ebee ka ị nọ? Anom n'ụlọ ndị uwe ojii. Ebee ka ị nọ? Anom n'ụlọ akụ. Ebee ka ị nọ? Anom n'ugbo. Ebee ka ị nọ? Anom n'okporo ụzọ. Ebee ka ị nọ? Anom n'ọdụ ụgbọala. Anom n'ọdụ ụgbọala. Ebee ka ị nọ? Anom n'ụlọ alakụba. Ebee ka ị nọ? Anom n'osimiri. Ebee ka ị nọ? Anom n'okwu arụsị. Okay? So, nke a bụ ihe nkụzi m wetara gị n'ụbọchị taa. Ama m na ịmụtago otu ihe ma nke abụọ. I hope you have learned one word today in Igbo language. Among all this, you have learned one word and one expression. So if you are joining me from Spotify on Igbo Word Clinic, that is it for today. Thank you for joining me on YouTube. Thank you so much for joining me. Daalụ maka isonyekwara n'ụbọchị nke tata. Dịka m si kwu, ihe nkụzi a ga na-abịara gị kwa mgbe. Mgbe m na-amaghị, mgbe m nwere ohere mbịa kụziere gị. Ya bụ, ọ bụrụ na ị chọrọ, mgbe ọbụla o nwere ihe nkụzi anyị tụpụtara ebe a, ka ezitere gị ozi, biko binyere anyị aka na mmasị. Sonyekwara anyị na chanel a site n'ibinye aka na subscribe. Tinye anyị aka na mmasị ma tụsakwa n'ozi a ụmụnna anyị ndị na-achọ otu ha ga-esi wee mụta asụsụ Igbo, ka ihe nkụzi a ga-enyere ha aka nke ukwuu. Daalụ rinne. Ngwanụ ka ọ dị oge ọzọ, jisie ike na ọmụmụ asụsụ Igbo gị. Chetakwa na asụsụ Igbo anyị bụ nke anyị. Asụsụ anyị ama mfunarị anyị. Ya ka anyị ji nọdụ ebe anyị kụziri gị asụsụ Igbo. Ngwa ka ọ dị oge ọzọ. Daalụ.